Ndị be anyị ụtụtụ ọma o. Subscribe to Igbo Nono and support this channel. Let's grow this channel to 1,000 subscribers. Yay! In today's video, we have Emeka and Chioma. Emeka na Chioma. Hello, Emeka. Kedu ihe me na forum gị tata? Emeka, Chioma, ndo? Ọ bụghị mụ kpatara ihe mere na ya hụrụ. Mana nchekwa na anyị ga-ahụ. Biko gbaghara. Biko mgbaghara. Ya pụtara na ịdịghọ nkwado na enyi anụnwa anyị na-akwado ime. Akwa ya? Mba Chioma, biko ka anyị fụ. Emeka, nọdụ ala ọfụma. Chioma, biko gbaghara m. N'ihi na emeghị m ọfụma. Biko gbaghara m. Anụgo m Emeka, m ga-agbaghara gị. Mana mbọsị ọzọ ị ga-akpa ụdịrị agwa, agaghị m agbaghara gị. Maka na m nwere ọtụtụ ụmụ nwoke ndị kwụ na ogologo ụzọ eche mụ. Mana amaghị m ihe pụtara na m hụrụ gị n'anya nke ukwuu. Mana ị na-eme ọfụma. Igwe emekwa otu a mgbe ọbụla. Ya pụtara na enyi mụ na gị ayara emekwa ọfụma. Chioma, biko gbaghara. Enweghị m ihe ọbụla m ga-ekwu iji mezie okwu a na m adaghị eme ọfụma. Biko gbaghara. Ka m duru gị ka anyị jekwanụ ebe ọzọ, ebe a na-agba egwu, ka anyị jeje gbasapụ iwe anụnwa dị mụ na gị n'obi nke kacha nke gị nwa. Ka anyị je. Chioma, egwu dị ya o. Egwu dị ya. Chioma, amaghịkwa m na ịma agba egwu nke ukwuu. Ị hụkwala o. Chioma agbakwa ife dị egwu. Mana ị kaghịkwana m agba. Aka m ga-agba. Emeka, akakwa m ga-agba egwu o. Ị were ọkpa gị na-abụ na-egbugharị n'iru gị, ọ dịka ịma agba. Were aka na-abụ tinye n'enu, ọ dịka ịmaka agba. Tụgharịa ike nke ị nwere. Aka m ga-agba. Ịhụ aka m si eme nke mụ. Ntinye ọkpa n'iru, ntinye ọkpa n'azụ, ntinye aka n'akụkụ, ntinye aka n'akụkụ nke ọzọ. Hey, ike agwụchala m. Ike agwụchago m. You can use anyone. This is just dialect differentiation. Ka m zuo ike. Obi dị m aṅụrị nke ukwuu n'ihi na Chioma agbaghara m. Agafegokwa m irube m ebe m na-aṅụrị. Ka m baa n'ime ụlọ m, zukwa n'ike. Obi dị m ụtọ nke ukwuu. Nnegoli. Ekirirokwa m bọọlụ nke a gbara ụnyaahụ. Ka nneke n'anya n'ihe onyonyo ka m hụ bọọlụ nke a na-agba n'ụbọchị tata. Go! Thank you guys for watching. Hope you enjoyed this very short play, and put in the comment section if you want this kind of video coming your way. And the next lesson here is some keywords and phrases from today's video. I think I'll be doing this more often. Yes, from this video we did today, we're going to select the keywords and phrases and explain what they mean in Igbo. And if there is a little bit of time, we'll also be doing quiz. I'll ask you guys questions and you put down the answer for me. Okay? Hope we're going to have a fun time, and the quiz is going to be coming up. Okay? All right. Number 1 in this quiz is get down your pen and paper. Do you think you're going to be winning something at the end of this video? That will depend on your answer, and first to comment down in the comment section. So guys, please don't forget to do that. I love you guys. Share this video, and of course subscribe to this channel, and I'll see you in my next video. Bye.